Igbo ekele munu kelekwa ihe nyere gị ndụ ọha na eze na-ege anyị ntị ọ bụghị na ọ dịbụ mgbu adị kama ọ na-eme mgbanye mgbe ọbụla o jiri daba ka e were ya ụdị ahụ onye pụtara ụtụtụ kelechi ya ọ bụghị ihe niile bara n'abalị pụtara n'ụtụtụ ahụ gị bụ onye pụtara ọ bụghịkwa n'ezi omume gị ọ bụghị na ọ bụghị ka ike kama Chukwu mere ka ọ dị ụtọ ahụ ịmata n'eziokwu na onye bara n'abalị ga-eme gịnị apụta o wee bụrụ ndụ bụrụ okwukwe nke onye anyị masịkwunu ụtụtụ ọma matakwa na ụka bụkwa n'isi mbido telivishọn ebe anyị si ewetara unu ya bụ ihe mmemme ụtụtụ ọma nọ agbanwebeghị m maka onye kere m anaghị agbanwe aha m ka bụkwa Kingsley Imo ụwa Afrịka anyị abịala ọzọ taa biko gbudete nso ịmara na ọ na-aba nọrọ taa ọ naghị abụ nsọ m onwe mụ na ya nọ nwaada chara acha osodi akpata akụ osodi edeji akụ sorokwa dị na-eri ma na-ebibi ka o jiri aka ya kọwara n'onwe ya mmanụ na ọha na eze ndị ọma na-ege anyị ntị na-ekirikwa anyị ji obi mana anabatakwa unu tata dịka nwanne m nwoke si wee kwu na nka bụkwa Oriakụ Odoziakụ Osodi Akpata Akụ Susan Ilechukwu anyị abịakwana dịka anyị si abịa isiokwu gbara ọkpụrụkpụ na-apụsị anwụrụ ọkụ ka anyị ga-eme gịnị ka anyị na-ekwu tata nna ịma na isiokwu nke anyị na-ekwu tata bụ nke anyị kwufọrọ n'izuụka gara aga na anyị sịkwa ha na anyị bịakwa n'izuụka na anyị ga na-ekwukwa isiokwu ahụ anyị kwufọrọ n'izuụka gara aga maka ya na ya bụ ife na-ewute o nwere mwute wuru ihe na-eme gịnị na-agbapụ anya mmiri isiokwu ha anyị kwuru n'izuụka gara aga nna ọkwa maka unu ọdụda anyị kwuru nya unu ntirisi anyị kwuru ma nke dara n'izuụka na-abụọ gara aga na Itafa ji na Lagos Island okwe nna akwa ka na-ekwu nke ahụ anụkwara m na ọzọ mekwa gịnị n'otipịakwara na dịka ịkwara injinia adịgboloja bịakwazie nwerezie nke ji arụ ụgwọkwa adịgboloja ihe a nọ n'ụbọ ọ na-etinye si gbute ọchacha si gbute maka sofa na-egbutere ife sofa na ife na-egbutere ife mana ha na-emezi ozi mmadụ Chineke kere ka eji emewu maka ịbịakwana ji onwe gị si unu na-ada ọkwa mmadụ ka ọ na-etiwu ha na-emeziri ndị onye ruru unu ebere ha masị na ego mmadụ na n'iyi ife mwute m owu mmadụ ndụ mmadụ si na-ewepụ akụ na ụba mmadụ si na-ewe na n'iyi nya ụfọdụ ụmụazị amahọzi ebe nne ha nọ ma ife akụ na ụba ma prọpati ifugasịla efu kedu ebe anyị ebido mgbe ụfọdụ ị na-ele ha anya gaa ma ebe ị ga-ebido nke bụ eziokwu bụ na ọ bụrụ na anyị nwa bụ mmadụ ga-enwe mkpachara anya ụmụ ihe ndị a o nwere ụfọdụ anyị ga na-agbanarị n'ọsọ na-abụghị mgbe ọ bịara na mberede kama anyị na-ahụ ya ka ọ bụ ihe kwesịrị ime o kwesịrị ime ọ gwụchala naanị n'obodo a wee bụ ụlọ ga na-eme gịnị ada ọ bụrụkwa na ọ naghị ada na mba ọzọ kama ebe ọ dị ka si n'oriri nne ọ na-adazi ọka nkụ anụtụbeghị m ya kemgbe m jiri bịawa nnọọ Lagos aka n'ụlọ na-eme gịnị onye ka m na-ekwu ọkụ mana ife anyị kwuru kịta na unu n'ebe niile na-ada achọrọ m esego n'obodo anyị ị na-anọdụ na unu na-adada otu ahụ mana ọ dị ka anyị kpụrụgodo okwu a n'ọnụ ka anyị gbajie nwatakịrị